Atatapoli panu ulobo jala guzorun janje nwa baba Akwa onye Ogwu. Na papa mu no gwara mu si nene burogo n'iwe buru ibu bembe odogwu anyị. Na anụ tagburu nkịta na-atajọrọ ebudo kwala echori ọkụ. Ani mejeje bụrụ onye ọrịa tie ya iwu mmadụ na-eme ndụ ụlọ. Ike mela agbata obu kerebe ya kpọta oku moluo. Adreesị ndị ọba na mmeke n'oge pasi na omula nọ n'egwu Akwa onye Ogwu. Apasino Giribang Chideze nwa Giribang Akwa onye Ogwu giribang Adreesị ndị ọba giribang chi ndị ọba giribang ọkara obolo na-agụ giribang mmanwụ na lenu giribang arochi mụ Chukwu kelu mụ bịa bụrụ mụ n'egwu arochi mụ agbana mbezu na ọma mbala mmiri nwere ego gbagote bịa bụrụ emele n'egwu ụtụtụ nzu agụle agụwalusikwu nne m Chukwu oke mmụọ ọdụ nke bịa bụrụ m n'ego ọganihu arochi m edibe m ji tiwe egwu ọ bụ ibe anya m bụrụ nwanne m na-agba Akwa onye Ogwu. Adreesị ndị Akwa Akwa nwanne m nke bịa bụrụ n'ụmụ n'egwu onye nwere obi n'onwere mmadụ amaka mmiri ma ọgazi n'elu ụwa na ekeke na ọdịa na ruo Akwa onye Ogwu bịa bụrụ mụ n'egwu arochi m